Bolachi, you're all welcome to this celebration. So, tawo iri afọ atọ na atọ nke na-adanyeghị n'ihe omume. So, tata anyị na-eche na misa dị nsọ anyị na-achụ, anyị na-eche nwanne anyị nwoke Chief Moses Chiemeka Okorama, dịka otu nwanne anyị nwanyị Barrister Okorama siri rịọ. Anyị na-eso nwanne anyị nwanyị wo Amaka, Lady Amaka Anianwa, na-ekele Chineke maka ahụ dị obunne echiche. Anyị na-arịọ Chineke ka o were site aka ya dị nsọ aka ịgwọ ọrịa n'ebe nwanne anyị nwanyị Camelia Odom nọ, ka Chineke nna gwọọ ya ka o were lọghachi. Anyị na-eso Sir and Lady Chinedu Akolisa were na-arịọ Chineke maka ndu ya, maka ihe dị iche, ihe pụrụ iche ọ na-eme na famili ha ebughị n'echiche. Anyị na-eso nwanne anyị nwoke bụ Sir and Lady Silvanus Egbunam were na-ekele Chineke maka ihe Chineke na-eme na ezinụlọ ha na maka ha dị iche ha bụ n'echiche. Anyị na-eso nwanne anyị nwanyị bụ Lady Beatrice and Lady Blessing Okeke were na-ayọ Chineke ka ole di ha na nna ha bụ Sir Anthony Okeke naba ya na ndokwa. Anyị na-eso nwanne anyị nwanyị Lọlọ Dorothy Akụjọ were na-ayọ Chineke ka ole nwanne ya nwanyị onye ewu Mrs. Christiana Iwochukwu nye ezumike na ndokwa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kpado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịfụpụta nje anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
ka anyị rịọ arịrịọ. Dị nwenu Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya abịara anyị. Gị ka anyị na-agbara odibo, biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị izuru oke mgbe niile site na onye nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịbụ eze ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ndị ilu, isiokwu: ezigbo nwanyị zuru oke n'ọlụlụ, onye nwere ike ịchọta ya? Olee mmadụ ahụ nwere ike ịchọtara onwe ya nwunye nwere ezi agwa? Ọnụ ahịa ya karịrị nke ọlaọcha na ọlaedo. Di ya na-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ. Ọ dara oke ọnụ nke na o nweghị ihe ọbụla a ga-eji agbanweta ya. Ọ na-akpọtara di ya ihe ọma, ọ naghị akpọta nke ọjọọ na ndụ ya niile. Ọ na-eweta owu eji akpa akwa ịchụ oyi na akwa ụlarị, bịakwa were aka azụrụ azụ na-ekwe akwa ahụ. Ọ na-ejide osisi ikuku owu n'aka, bịakwa were mkpịsị nke ya na-akpara igwe na agbakwa owu. Ọ na-eweta aka ya ka o rue ụmụ ogbenye. Ọ na-esetakwa aka ya maka igbo mkpa ndị nọ na mkpa. Mma elu ahụ dị aghụghọ. Ịma mma bụ ihe efu, kama nwanyị na-atụ egwu onye nwe anyị bụ onye ekwesịrị inye otito. Kwụọnụ ya ụgwọ ihe ọ rụtara n'ọrụ, ka ọrụ aka ya bụrụ ihe eji eto ya n'ọnụ ụzọ ama niile. Okwu nke osekpụrụ ụwa.
ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Isiokwu: ekwela ka ụbọchị Onyenwe anyị zute gị ka onye ohi. Ụmụnna m, ọ dịghị mkpa idegara unu akwụkwọ banyere oge a ma ọ bụ mgbe ihe ndị a ga-emezu, n'ihi na unu onwe unu ma nke ọma na ụbọchị Onyenwe anyị ga-abịa na mberede, dịka onye ohi si abịa n'abalị. Mgbe ndị mmadụ ga-anọ na-ekwu sị, udo na ume na obi iru ala adịla, mgbe ahụ na mberede ka mgbidi ga-abịakwasa ha, dịka ihe mgbu nke na-abịara nwanyị nọ na mberede mgbe ime na-eme ya. Ha agaghịkwa agbalaha ya n'ọsọ. Ma unu onwe unu, ụmụnna m, unu anọghịkwa n'ọchịchịrị. Ya mere unu ekwela ka ụbọchị ahụ jide unu na mberede dịka onye ohi. Unu niile bụ ndị nke ìhè, unu niile bụkwa ndị nke ehihie, n'ihi na anyị abụghị ụmụ nke abalị ma ọ bụ ụmụ nke ọchịchịrị. Ya mere ka anyị gharanụ ịrahụ ụra dịka ndị ọzọ si eme, kama ka anyị mụrụ anya, nwekwa anya udo. Okwu nke osegburu ụwa. Na-echenụ nche, na-ekpenụ ekpere ugboro ugboro, ka unu wee tozuo oke n'ikwuru n'ihu nwa nke mmadụ. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ndị na-eso ụzọ ya okwu na okwu bụ ilu sị, alaeze eluigwe ga-adị ka otu nwoke chọrọ ịga njem, wee kpọọ ụmụ odibo ya, nyefee ha akụ na ụba ya n'aka. O nyekwara onye ọbụla ihe dịka ike ya ha. Otu ka o nyere talenti 5, nke ọzọ talenti 2, nke ọzọkwa 1 talenti. O wee pụọ ije. Ozigbo onye ahụ natara talenti 5 jiri ha zụọ ahịa, wee rite uru talenti 5 ọzọ.
otu aka ahụ kwa odibo ahụ natara talenti abụọ ritekwara uru talenti abụọ ọzọ. Ma odibo ahụ natara otu talenti gburu ala lie ego nna ya ukwu. Mgbe ogologo oge gachara, nna ukwu ụmụ odibo ahụ laghachiri, ya na ha wee pịazie akụ ya. Odibo ahụ natara talenti 5 bịakwutere nna ya ukwu wetakwuo talenti 5 ọzọ sị, nna m ukwu, ị nyere m talenti 5, lee eritela m talenti 5 ọzọkwa n'uru. Nna ya ukwu sịrị ya, ị mere nke ọma, gị ezigbo nwa odibo kwesịrị ntụkwasị obi, n'ihi na ị gosiri ntụkwasị obi na obere ihe. Aga m eme gị onye isi ọtụtụ ihe. Banye n'ọṅụ nke nna gị ukwu. Onye nke natara talenti abụọ bịakwutekwara nna ya ukwu sị ya, nna m ukwu, ị nyere m talenti abụọ, lee eritela m abụọ ọzọ n'uru. Nna ya ukwu sịrị ya, ị mere nke ọma, gị ezigbo odibo kwesịrị ntụkwasị obi, n'ihi na ị gosiri ntụkwasị obi n'ihe dị nta. Aga m eme gị onye isi ọtụtụ ihe. Banye n'ọṅụ nke nna gị ukwu. Ma mgbe nke ahụ natara otu talenti bịara, ọ sịrị nna ya ukwu, nna m ukwu, amaara m gị dịka onye siri ike mmete, onye na-ewe ihe ubi n'ebe ị na-akụghị mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi n'ebe ị na-asụchaghị. N'ihi nke a egbutọrọ m, mgbe gaa liere gị ego talenti gị n'ala. Lee ihe gị werekwa. Nna ya ukwu zara ya sị, gị ajọ odibo, onye mmegbu, ị matara na m ga-ewere ihe ubi n'ebe m na-akụghị ihe mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi n'ebe m na-asụchaghị. Ihe ị gara eme bụ itinyere m ego m na ụlọ akụ. Ọ bụrụ na nlọta, nara ego m, narakwa mụrụ nwa ya. Ya mere, naranụ ya otu talenti ahụ, nyekwuo onye ahụ ji talenti 10, n'ihi na onye ọbụla nwerenụ ka a ga-enyekwuzi ka onwe n'uju, ma onye na-enweghị ike o nwere, a ga-anara ya ọbụladị nke nta o nwere. Tupu na odibo a na-abaghị uru n'ezi, ebe ọchịchịrị gbara, ebe ibe akwa na ịta ikiri eze ga-adị. Oziọma nke Onyenwe anyị.
gracia ya na mmụọ ya iji na-eme ihe ga-adị ya mma n'obi, iji na-efe ya n'ụzọ ji chọọ ka ife ya, iji na-akwado otu o jiri chọọ ka anyị na-akwado maka ọbịbịa mbịaghachi ya ọzọ. Ya mere tata afọ anyị amara na dati si na afọ nke nzukọ nọ na-agwụ. Tata wo 33 afọ nke nzukọ, n'ime afọ nke nzukọ. Ya mere di nwe na Jesu Kristi si na-agba anyị ihe banyere ihe ngwụcha oge. Ya mere ọ chọghị ka ọbịbịa bịa dịka ihe mberede n'ebe anyị nọ. Ọ chọghị ịbịakwa anyị mgbe anyị na-atụwaghị anya. Ọ chọrọ ka anyị na-akwado maka ọbịbịa n'ụzọ kwesịrị ekwesị. Enweghị otu ọzọ jiri chọọ ka anyị na-akwado ọbịbịa na-awụghị n'ime ihe anyị dị na-eme n'ụbọchị niile, na-ebi ndụ ka ndị na-eso ụzọ ya, ụmụ odibo ya, ndị na-wụ ndị discipụl ya, ụmụazụ ya, iji were si mejie ya, were ya makịra anyị good. Dị nwe na anyị na-agba anyị tata ka anyị na-ebi ndụ kwesịrị ekwesị ka ndị na-eso ụzọ ya. Ole ndụ kwesịrị ekwesị anyị ga na-ebi? Ndụ ahụ bụ ndụ kwesịrị ndị na-enyefere alaeze eluigwe n'aka. Ịdị na-ebi ndụ ịhụnanya, ibi ndụ anyị ga na-eji elekọta ụmụnne anyị niile nọ gburugburu, ụmụnne anyị ndị nwoke na ndị nwaanyị, na-elekọta ha anya, na-ghara na iwe ikpe ka mbata anyị na ime ihe dị mma. Anyị ga na-enwe ike ịrụsi ọrụ ike, ọrụ siri ike, na-arụsi ike oge niile, were ngọzi niile Chineke nyere anyị were na-efi ya. Wụ anyị ụwa talent taa, ndụm dị iche iche Chineke nyere anyị, dum o nyere anyị anyị jiri ihe dị iche na ndị ọzọ. Ohe ka anyị ga na-eji efe Chineke, na-ewere na-amụba maka ihe mkpụrụ ga na-eji that anyị bụ ndị nyere alaeze eluigwe n'aka ka anyị na-elekọ anya, iji wụrụ ụmụ odibo kwesịrị ekwesị a na-enwe nṅomi nne ya. Dị nwe na Jesu Kristi na-agba anyị tata si anyị ga-ejichi ike ọrụ m ya bịaghachi ọzọ, iji were si dị nwenụ lekpewe nyere m, lekpewe njiri rụrụ ha, lekpe mkpụrụ njiri emefu ha, lekpe profit nwetara na ya. Onwe dị nwe na Jesu Kristi ga na-achọ n'aka anyị. O jikpene ụzọ dị otu ka anyị ga-eji gosi si na anyị bụ ndị na-eso ụzọ dị nwe na Jesu Kristi, onye na-anụ ihe mba na-anaghị ada, ya na-ele dị nwenụ Chineke ji erieni. Ya gbara anyị n'ozi ọma nke John, I do nothing except what I see the Father doing. Ihe m na-eme bụ ihe nna ahụ nna na-eme. Nna m anaghị ezu ike, mụ na onwe m anaghị ezu ike, anaghị m ezu ike, mba anaghị ada m, ana m arụsi ọrụ ike, na-arụ oge niile ihe nna zikere m n'isi mụrụ nwa. Izu gara aga anyị nọara otu nwoke amamihe nke abụọ ochie iri zewere anyị n'ihu ihe omimi na ikikere nke amamihe ya bụ ihe Chineke nyere anyị iji were na-eso ozi ya, were lebawa anya n'ebe ọ nọ, lebedu niile o nyere anyị were ya na-achị ya oge niile, na-efi ya, na-ahụ ya n'anya, na-agbara ya odibo, na-eso ọzụzọrọ okwu dị nwe na Jesu Kristi. Anyị anaghị eji ihe dum o nyere anyị
ka chi anyị na-eji ihe dị ma o nyere anyị were na-achọ chi anyị iji were hụ ya ihu na ihu. Ohe onye amamihe nke agba ochie gbara anyị izu gara aga. Nke anyị nọkwa n'otu ọzụzụ okwu ọhụ kwa enwere onye nkụzi pụrụ iche na mgbe agba ochie mgbe gara aga ọtụtụ oge a na-akpọ Plato. Ọ bụ nwoke amamihe gbara anyị si ndị na-ahụ ịhụnanya n'anya, ndị na-ahụ amamihe n'anya, ọwụ ndị ga-achị n'ime repọblik, n'ime obodo anyị ga na-achị achịma ndị bụ ndị enyefere ọchịchị n'aka ka ha na-achị. Ndị ọchịchị ha ga-eru ọtụtụ oge. Ndị hụrụ amamihe n'anya. Tata onye amamihe nke agba ochie nakwa agba anyị n'akwụkwọ esi na akwụkwọ ilu were nye anyị, na-egosi anyị ihe amamihe dị, ebe amamihe dị. Ọ na-egosi anyị amamihe si na ọ nọ n'ime nwaanyị a na-arụsi ọrụ ike. Nwaanyị a wụ nwunye mmadụ, nne nwere ụmụ di ahụ na-anaghị enwe ọchịchịrị ike, na-arụ ọrụ arụsi ike. O webeghị, she is the personification of wisdom. Amamihe, ebe amamihe nọ were ahụ were gosi onwe ya. Nwaanyị amamihe ọ wụ onye na-arụsi ọrụ ike, onye na-eme obi dị ya mma, obi dị ya. Anyị awụ onye pụrụ iche a na-echi ama ihe Chineke chọrọ n'aka anyị. Ọ na-eme na-arụsi ọrụ ike were na-elekọta ezinụlọ ya anya oge niile, na-eweba aha oriri maka ụmụ ya, maka di ya, maka ezinụlọ niile. Ebe a ka amamihe gosiri onwe ya. Ọ bụ ngosi amamihe n'ebe anyị nọ. Mmadụ dum ga na-amụ achịche n'aka nwaanyị ya pụrụ iche. Ọ na-agbachi ike were na-echekwa ezinụlọ ya, na-echekwa di ya, echekwa ụmụ ya niile. Nwaanyị a ọdịdị ya gafere akụ na ụba niile. Anyị karịrị ọlaọcha na ọlaedo. Ọrụ ya pụrụ iche. Her price is beyond pearls. Ọ na-agosipụ onwe ya ka onye zuru oke n'ihu Chukwu na ihu mmadụ, na-arụsi ọrụ ike, na-ele ihe dum, na-agụ ozi dị iche iche iji hụ si na ezinụlọ ya nwere obi aṅụrị. Ọ na-egosipụ aja nke di nwe na Jesu Kristi na onwe ya chụrụ. Anyị gosipụtara ya, aja nke di nwe na Jesu Kristi, onye nke pụrụ n'ihi anyị, buru obe ahụhụ iji hụ sa anyị nwere mgbafu. Nwaanyị ya pụrụ iche, onye agba ochie, amamihe agba ochie na-agwa anyị banyere ya tata. Ọ na-achụ aja, ọ gbanyeghị oke n'onwe ya, ọ gbanyeghị maka ọdịmma nke onwe ya. Ọ na-arụ ọrụ maka ọdịmma maka ndị ọzọ, na-ewekere ha nri, na-ewekere ha efe ha ga-eyi, na-azụba ihe dị iche iche na famili ya, na-aga ahịa, agachi ahịa ike, ya kwecha akpụ ya, ewere ego ahịa, ya rechie ya ewere zụba property na famili, na-ewere uru o nwere were na-arụ ọrụ ịhụnanya
doing the work of charity. Were na-egosi si na ewu nwanyị amamihe, si na ya nwere obi ebere ebe ndị ọzọ nọ, na-arụsi ọrụ ike, nwee mmụọ nke iji efe Chineke. So nwoke amamihe nke agba ochie na-agba anyị si na onwe banyere ụzọ anyị na-eji efe Chineke tata. Ọ nọrọ na agba ochie na agba ochie letie anya hụ ndụ dị nwe na Jesu Kristi chọrọ n'aka anyị. He was a Christian before the coming of Christ. Ọ bụrụla onye ọsụsọ, onye na-eso ụzọ dị nwe na Jesu Kristi tupu dị nwe na Jesu Kristi abịa. Onye nwanyị amamihe. Ya mere anyị ga na-ele ndụ anyị na-eṅomi mgbalị nwanyị a na-agbalị, were na-efe dị nwe na Jesu Kristi, were na-eme obi Chineke adị mma n'ebe anyị nọ tata. Ya mere dị nwe na Jesu Kristi na-agba anyị banyere otu anyị ga na-esi ebi. Anyị ga na-ebi ka nwaanyị a akwụkwọ nsọ na-eto taa, na-arụsi ọrụ ike ka ya, na-eme ihe niile Chineke chọrọ ka anyị na-eme, na-ahụ mmadụ ibe anyị n'anya, na-arụ ọrụ Chineke n'agbanyeghị ma ọ dị mma, ma ọ na-afụ anyị ụfụ, ma ọ naghị afụ anyị ụfụ. Anyị ga na-arụsi ọrụ ike, na-eso otu Chineke siri gba anyị. Ya mere enilu dị nwe na Jesu Kristi na-atụrụ anyị taa banyere nwoke oji gaji ije lee ụmụ odibo ọkọ, nye ha onyinye dị iche iche ka ha were rụfu ọrụ tupu ọ na-alọhụ. Dịka otu ka ndị nkọwachi nke okwu Chineke na mbido nzukọ jiri gba anyị, lee ilu dị nwe na Jesu Kristi na-atụrụ anyị tata na-agba anyị si na ọ bụ okwu Chineke nyere anyị n'aka. Ha were kọwachi okwu Chineke n'ebe anyị nọ. Talenti nwoke nyere onwe Chineke nyere anyị. Chineke anyị dị ịhụnanya, Chineke anyị na-eme amara n'ebe anyị nọ. O nyere anyị okwu ya ka anyị were na-arụfụ ọrụ, nye anyị ibi ndụ jiri eji ka iji na-arụfụ ọrụ, nye anyị okwukwe anyị nwere anyị ji bi ebe taa ka anyị were na-arụfụ ọrụ. Dị nwanne anyị, ọ bụ onye obi ebere, onye obi sara asa n'ebe anyị nọ. Anyị ga na-eji onye na-anyị dị nwanne anyị Jesu Kristi wụ otu onwe ya, nye anyị aka ụgwọ anyị okwu, ka onye anyị amamihe, ka onye anyị okwukwe anyị, were na-agba anyị ka anyị were na-arụ ọrụ kwesịrị ekwesị. Mgbe di na Jesu Kristi rụchara ọrụ ya n'ụwa, o nyefere ụmụazụ ya gwa anyị sị mụ na-akpụ anya maka bekee ya mbịaghachi ya n'oge ikpeazụ. Ha adakwala mba, ha were na-echekwa, na-eche nche, were na-akpụ anya maka mbịaghachi ya mgbe ọ ga-abịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ọ ga-ajụ onye ọbụla n'ime anyị, olee ihe ị mere, olee ihe iji onyinye m nyere gị were rụfụ ha, olee ihe iji onyinye Chineke ji gọzie gị were rụfụ ha. So nwere ajụjụ ọ ga-ajụ anyị, onye ọbụla rụfụara ọrụ ka nwoke nyere talenti ise were ya bịa, ọ ga-asị, well done, my good and faithful servant. Since we are faithful in small matters, I will give you greater responsibilities. Come and enjoy your Father's joy. Come and enjoy the kingdom of God prepared for you before the foundation of the world. Onye nke na-adịghị ojike rụfụ, onye nke mba dara, onye nke na-enweghị mgbalị na ndụ ya, ọ ga-asị,
n'afọ ya talent ahụ m nyere ya, were enyi onye nke ji nke ọrụ karịrị akarị, were n'afọ ya maka na ekwuru si onye ọbụla nwere mgbalị a ga-enye ya ka o were bawanye. Onye nke na-enweghị mgbalị ọbụla mgbe a dara, ma even ya bụrụ nwa nke ntakịrị o nwere enwe, a ga na-afụchi ya were onye ụtụba n'ọkụ mmụọ ebe ọ ga na-ahụhụ na ikirikiri eze oge niile. So Chineke achọghị ka anyị nọrọ n'ọnọdụ ahụ. Ya mere o jiri chọọ ka anyị were na-arụfu ọrụ. Onye ọbụla n'ime anyị tata ga na-ajụ onwe ya, kedu ihe pụrụ iche Chineke nyere m, onyinye pụrụ iche o nyere m, ọ jiri chọọ ka m rụfugharị ya ọrụ? Kedu ya? Olee ebe m ga-eji were mefụta mkpụrụ nke nzukọ? Onyinye ndị o nyere anyị, n'ime onyinye ndị o nyere anyị bụ ndụ o nyere anyị, oge o nyere anyị, ihe dị ume o nyere anyị, akụnụba o nyere anyị, ọ bụla o nyere anyị, ihe onyinye dị iche o nyere anyị. Ihe niile ndị a anyị ga na-eji ya na-ajụ onwe anyị tata, olee ihe njime ndị Chineke nyere m were na-arụrụ? Ụmụ o nyere m, di o nyere m, nwaanyị o nyere m, ezinụlọ o nyere m, okwukwe o nyere m, olee ebe nji ya arụfawara ya? Nke bụ responsibility nọrọ onye ọbụla n'ime anyị. Onye na-anya okwukwe anyị, nye anyị ebe anyị nọ na-efie oge niile n'eziokwu na mmụọ na eziokwu. Kedu ụta anyị chi eji ihe ndị ahụfara Chineke ọrụ? Ya mere o ji dị mkpa sị na anyị ga-amata sị na parish St. Clement Pope Church chewo onyinye o nyere unu, o ya responsibility. Ọ wụghị onyinye o nyere ndị ọzọ, o nyere unu onyinye. Unu ka na-elekọta ebe anya, na-eme ya na amụba, na-eme ya na-adị n'otu. Nke bụ onyinye Chineke nyere unu iji were mụbaa ebe, iji mee ka ọ na-akpali, na-eto n'okwukwe, na-eto na n'ọnụọgụgụ, na-eto na ịdị Chineke anyị na-anabụ ịdị otu, na-eto n'eziokwu, na-eto na mmụọ. Ebe ka Chineke nyere anyị, ọkwanye ya ka ọ ga-eji jụọ anyị niile ajụjụ, olee otu nchiri mee ebe a dị mma? Ya mere diocese anyị jiri na-ekwu na-ayụ anyị si anyị nwee increase offertory collection, increase giving, si anyị tinye ebe na anyị na-enye iji were dozie okwukwe anyị maka ọbịanihu, iji were nyefee ndụrụgandụ ga-abịanụ okwukwe siri ike. Ebe siri ike dị mma a na-eji efe Chineke. Anyị ga na-eche banyere ya. Chineke nyere anyị n'ime nzukọ ya ụzọ dị iche iche iji were rụfugharị ọrụ. E nwere ndị ọ kpọrọ ha bịarụ, ha volunteer, ha enye oge ha nye onwe ha were na-arụ ọrụ dị iche iche. Ndị na-ekpe ukwe na-akpa ya, ndị na-eme ọshari, ndị na-eme na-ahụ agụ ihe ọgụgụ, ndị na-enye aka n'inye ndị nwere Jesu Kristi post communion, Eucharistic ministers. Ya mgbe ha dị mma, ụfọdụ na-agba odibo nke ọlta. Ọ bụ awụ ihe dịrị anyị ile okwukwe Chineke nyere anyị, na-agbasi ya ebe niile anyị gara. Lee, o mere ka anyị biri, anyị na ndị ọzọ biri ndanda. Anyị ga na-ele ndị bi anyị ndanda, na-akụrụ ha aka n'oge, na-ajụ ha, nwanne m, kedu maka okwukwe gị? Kedu ihe ji okwukwe gị kpọrọ? Ịmakwa sị na di mụ na Chineke anyị hụrụ gị n'anya, soro m bịa nzukọ m, were ma asị na di nwe anyị dị mma. Ya, anyị ga na-agbasa okwukwe anyị oge niile. Ya mere St. Paul ji na-agba anyị tata
si anyị ara ha n'ụra. Anyị mụrụ anya, anyị mere ka ndị mmanya gbuwe, anyị nọrọ mụrụ anya kefu anya. Anyị amaghị mgbe ụdị nwe anyị Jesu Kristi ga-abịa. Anyị achọghị ka ọ bịa n'ebe anyị mgbe anyị na-akpụwa ha anyị. N'ime ihe ndị niile, mgbe dị nwe anyị Jesu Kristi bịara, ọ ga-asị, well done my good and faithful servants. Because we are faithful in small matters, come and enjoy your Father's kingdom prepared for you before the foundation of the world. So ka Chineke dị nwe na Jesu Kristi na-agọzi anyị niile, ka o were nye anyị gracia na mmụọ ya iji na-enwe ihe Chineke chọrọ site ruo mgbe niile. Ka Chineke nna gọzie unu niile oge niile. Amen. ekpere maka Pope Francis, Cardinals, Bishop na ndị ụkọchukwu, ndị brothers na ndị sisters, ka ha kwudosie ike n'ịgbasa ozi ọma nke Kristi n'ụwa niile.
maka ndị otu Kristi n'ụwa niile, ka ha site n'ozi ọma na okwu nke Chukwu ha na-anụ oge niile mee ka aha ha bụrụ nke a ga-edeba n'akwụkwọ nsọ. Maka ndị otu niile dị n'ụka anyị, ka ha were ezi obi na amamihe kwudosie ike ị na-amịpụta ezigbo mkpụrụ. Maka ndị niile na-ada mba n'ife Chukwu na ịgbara ya odibo, ka mmụọ nke Chineke nwụrụ ha ọkụ n'ime mmụọ nke ga na-eduzi ha ụzọ oge niile. Maka ụmụnne na ụmụnne anyị na-echeta n'emume nke tata, ka Kristi mejuoro ha ihe niile dị ha mkpa. Maka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ, ka Kristi onye bụ mbilite n'ọnwụ na ndụ nye ha ndụ ọhụrụ n'alaeze ya. Okwu emere arụ, ekene Maria. Odiwenụ na Chukwu anyị si na eluigwe zitere anyị mmụọ gị n'uju, site na onyinye anyị na-ebutere gị taa, doo anyị nsọ ka anyị bụrụ ndị ga-eketa oke na alaeze eluigwe site na Jesu Kristi dị nwanne anyị.
dowanụ ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile naranụ. Dinwenụ biko lekwasị anya na aja nke anyị na-ehunyere gị bụ anyị na-ehunye ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dịka dị ebube site na Kristi dị nwana anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu ka anyị nyenụ dị nwana anyị Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe zuru ezu na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile. O nna dị nsọ Chineke jike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwana anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site na ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mụma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: so gị na-eduhie dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito ya wee ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro onye maka unu.
otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. Ọ bụrụ iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị bunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikpere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Joseph dị ngọzi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were enu ekpere na onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, otito dị n'aha gị, nke m uche gị n'ụwa. Zọpụta anyị na-arịọ gị, o sekpụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, ka anyị ewere gbalagha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstụl gị, udo nke m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị.
nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke usekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị on stage. Lee nwa atụrụ nke Chukwula, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi duru anyị ruo na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Di nwenu, anyị eriela ahụ na ọbara Kristi. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji umeala rịọ ka isite n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị site na Kristi dị nwenu anyị. Biko nọdụ n'ala. Oto dịrị Jesu, oto dịrị Jesu, onye jisie ike, onye gbakọta ghara daalụnụ. Afọ na ha agba kwarapụ next Sunday ga-awụ Christ the King, mana otu o si wee gbatado n'afọ a anyị ama bụ oke lukuluku gbasara ya, mana ọ dị mkpa ka emetụ ya aka. Otu nsi wee ghọta ọnọdụ ka advance payment for our Advent season ka ha bụrụ ofu, ka ọzọ abụrụ nzukọ ndị CMO na CWO joint meeting dịka anyị si wee kpaa n'izu gara aga ka abụ tata, mana ọ na nke ndị oyibo na-akpọ Zoom 4 p.m. na-akụ maka na iji foonu gị n'aka ebe ọ sọkwara gị nọrọ, ị ga-enwe ike lọgụ nwonu in. Biko ka anyị kpọọ na ya mkpa. Nke ọzọ abụrụ onye isi ndị nne na onye isi ndị nna, the chairlady and the chairman, si ka mgbe ka ndị niile sofa were ahazi ọnọdụ n'ụlọ ụka ya ndị anyị na-akpọ executive, ka ha na ha taa nwa obere arụ ntị ma gbasa kịta ọmanta aka stand up meeting eme ihe dị na ya wee kwado maka nzukọ anyị enwe tata. Ọzọ enwere apụ gasị dịnụ ya bụ agbada na ma agbasa onye chọọ ọnụ. Ọ dịkwa nke bugotere ụfọdụ n'ime ebe enu ịchọọ dịka otu mmesi je were nke mmemme ịchọọ ịbịa were kwuo nọọ ihe eji were ahụ atụ ndụ mmanụ. Akwụkwọ anyị na-ere, onye isi anyị na committee, the launching committee, si na enwere ụmụ ihe ntụziaka ọ ga-atụziri anyị na nyama ihe gbasara ire akwụkwọ ahụ. Ya wee mesịa ọ ga-agbagote ebe a akpere esi ya akazi mma n'aka onye dere na nke anwa. N'ikpeazụ ofu onye n'ime ndị otu anyị a na-akpọ Peter Izegbu ya na nwunye ha na-anọ ebe a na-eso ya na-eme ihe na anyị na-eme because ọnwụ bụ onye ọbịa na bụ onye tata oruo echi ọ ga-abụ onye ọzọ. So kịta ọ bịakwutere ụfa ine anya na forum ị ga-afụ na-etinye dị notification na mama nwunye ya nwụrụ na Naịjirịa. So biko ndị eberubere ihe ine anya na forum were akara igwe ha wee beruo ụfa dịka otu anyị na-esi eme. Anyị mepekwara nke ezomụnụ anyị meziri n'isi ngwụcha yesterday nke ọnwụ nwunye ya. So when they say St. Clement our home daalụnụ nze kemakala m. St. Clement, ụmụnne m na ụmụnna m, achị m ka m bịa kelee unu maka otu anyị si na-agbalị na-enyere fada anyị aka to recover. Like I said before, ihe anyị na-emewo ka anyị nyere aka ka enwe ike nweta ego ejiri kwụọ ejiri printie the cost of printing. Ọwụ si na anyị na-ere ahịa inweta uru
anyị nyere fada anyị aka ire akwụkwọ ndị ahụ, so that at least ihe nwee ike ji ya dozie ego ebe o nwetara ego ji print ya ahụ ihe anyị na-eme. Anyị na-ahụkwa na-agbalị, but ihe ọfọdụrụ nga ahụ enwere ndị si na ha ga-azụ but ha kwụba ụgwọ ha. Biko nụ, every Sunday onye na-anata ego anụ n'akụ ọ na-abịa church every Sunday, ọ dị available, gị kwụọ ya ụgwọ, anyị rekọdụ ya, were akwụkwọ gị n'aka Dr. Okafor. Ya ma ị chọrọ hard copy, ị ga-echetu nwa obele. So because anyị chọrọ ka anyị gbaa mbọ, anyị wepụtara obi anyị ka anyị gbaa mbọ nyere fada anyị aka, anyị ga-eregide akwụkwọ ahụ till the end of the year. We're not going anywhere. Anyị ga-anọgide na forum ahụ till the end of the year ka mee ya ka ọ dị clear. Anyị ga-eregide akwụkwọ ahụ because the only thing anyị na-eme na that inauguration. The inauguration ga-awụ next year. Anyị echefubekwa 25th anniversary fada, anyị ga-eme ya n'aka Chukwu. Unu hụ, nna ga-ahụ na gọọmenti anyị na ha echenji, vaccine na ha apụta, so aka ekwensu na ha ala. Ọrịa ahụ ọ aka ekwensu, but Chineke nyere anyị, ọwụ Chineke ga-abịa chọọ anyị ọrịa ahụ, no, ọwụ akọnuche o nyere anyị ka anyị ga-eji chọta otu anyị ga-esi chọta ọgwụ ya. Ndị o nyekwara na akọnuche masara sayensị ewepụtala ahụ vaccine, ọ ga ha apụta. So anyị na-enwe elemanya na ihe ga-adị mma n'afọ na-abịanị. Anyị enwe ike nwetahụ onwe anyị na-agbakọkwa mgbakọ, si ihe dịzịa mma anyị emituhu marakwa anyị ga-esi eme 25th anniversary. Anyị echefube the anniversary, but anyị mega ire the book ka anyị nye fada aka ore ya akwụkwọ from now till the end of the year. So anyị anụghị in a hurry. Bikonu, onye n'ụgba mbọ, our target to be realistic wo onye ọla family ọla ga-ewere azụrịrị otu akwụkwọ in this parish. That's the expectation. Anyị ga-azụ otu akwụkwọ per family, and anyị ga-akpọta ndị enyi anyị ha zụrụ akwụkwọ ahụ. Anyị agbalịala, anyị nọ about 45 or so, but parish ruru 120 in terms of family. So we are not even halfway. We are not halfway done. So we are going to keep the forum open till the end of the year. We're going to continue to talk about this book, sale and distribution. Anya agbala ndị church, ndị Igbo, ndị ọzọ, they responded very well. Katis nyere ezigbo aka. Ndị Longaland abịala vuru akwụkwọ. Next Sunday anyị ga-aga Fortunata mụ na ya ga vujere ha akwụkwọ. If they are willing to sell the book, why shouldn't we? You ask yourself that question. Ndị parish ọzọ anyị pa akwụkwọ fada anyị ka ha riela anyị. Anyị ala nụrụ here. Half of us azụbe akwụkwọ. Go home and think about it. Anyị ga-agakwa St. Paul, right? St. Paul. Achịkwa anyị vụta akwụkwọ. So anyị na-seek the help of all the Igbo community, Igbo Catholic community, to help our father sell the book. $30, $50. So bikonu, anyị na-ehuru na-ekpe ka anyị gbaa mbọ. Enwere ndị na-azụbeghị at all. Nwere ndị enyi anyị agbabeghị about it. We need to go ahead and do some sales. Anyị chọrọ ka anyị na-ahụ na WhatsApp anyị na forum anyị
ka ọ na-eri gị alat. Biko nụ jisie unu ike, gbaanụ mbọ ka anyị nyere fada anyị aka. Otuto dịrị Jesu. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịwo.